Chiabona ka kolo yezo mumembere ba anadima adaki penya adi deme sonwanyo ona so yo oye ti bo mumeje bi menye la ka maloba ana Igbo na so yo so Ọ̀gànìrì Igbo na sọ́yì Ọ̀gànìrì Igbo na sọ́yì lìpọ̀ Iyom Ifeoma mara Nwadike Bọ̀mátìkì nwanyị ọma Ọbara bụlugbu ebi nwanyị ezigbo omume adịghị ite na nsa obodo okpo nwa ada mụrụ n'ụlọ nọ n'ụlọ ọ bụ ezigbo omume ndị Igbo kwuru si n'otu ọ bụ na onye si na-eje ọtanyele ya si akụ gbagam ibe onye na-eme n'elu ụwa n'oge ekwe na-akpọ ya iyo ada n'ịdọrọ mma Famatik ibe ọgbala m egwu amala solibe amala solibe go Izi gaza lesta na-egwu ka anyị ji bili ịbanye n'ụtụtụ anyị gaza n'egwu ọmụ na-ehihie mmụ gaza n'egwu ọmụ n'abalị mmụ gaza yi kwu ka anyị ji mmakọ onye ka mụ na-etili nkwa onye ka mụ na-emetela egwu ichekwa n'ebe na nkịtị ha excellency elegant baby amala bụlugbu ebi abada nwere onye na-ekwesị asinu kọchalacha nwere ochichu Iyom Ifeoma mara Nwadike EziAda ada dị ọrụ mma ada nwere nke gị ibi ogologo na anụ ọ bụrụ ka onye na-ede oge gị mere ra n'ọbụ ife iji ya eme n'ụwa how are you affecting lives? Are you a life lifter or destroyer? Kenki nọ ya were ire igwu eze ya ọnụ ome mma n'elu nwanya na mmasị eje ome njọ n'elu nwanya na njọ sana ụkwụ ọbụla na-eje walawala naga wala na-afụnye ihe ogogo Ifeoma Nwadike EziAda n'iga dị kaide ada n'ịdị ọrụ mma Iyom Ifeoma Nwadike dị adịghị ide na-esewanye ọma Igbo na-asọ ya ụsọ Ifeoma Igbo na-asọ ya ụsọ ọganiru ndị Igbo na-asọ ya ụsọ ọganiru ndị Igbo na-adịghị mma Iyom Ifeoma Nwadike eluru obi gị niile ụgbọala Igbo ma mma makarịa Dubai ụmụaka Igbo na-ememe ofụma ị na-enyere ụmụ Igbo aka akọbesio papa nọọsụ ike Igbo Olise ndebe ọbụbụ n'ọlụlụ egwu na-eri ịgade mmemme ụwa dịka echi EziAda na EziAda agwụlọ n'ike Solesta na tọlọ amara nwunye
eme coronation Iyom EziAda Ifeoma bara Nwadike Ifeomatic oruone Siba Heva Higa Babia Chobia Ome onye ọja ngwa egwu omenala asị na agadi nwaanyị adaga nga n'egwu ọma agba omenala Igbo ga-adị omenala abụrụkwa ịgọ mmụọ ma isi ike solo star ife dị mma na ya gbara n'akwụkwọ na na-ajụkwa na-ajụ Ifeomatic Heba Shiba alụmị na-alụ elo niile na-atụ enyemaka niile na-enye kala Igbo banye dị mma maka ị na-alụ na mba ofesi ị na-emerụ ụmụ Igbo Iyom Ifeomatic ala Igbo banye gburugburu afụgo ọlọmaghị aka na-ekpuchila ọnwa Igbo anyị kwuru okwu si na ọnụ na-emegharị emegharị ga-agbalị ụka onye nyere Igbo ka Igbo na-enye owu ihe otu ọ dị Iyom Nigeria and in diaspora na balesiri anya wepụzi ọlọma ịmalụ esi na a ga-echi gị echichi Iyom EziAda dị Igbo mma Iyom is the highest honor ụmụ nwanyị Igbo kachasị ndị ezigbo omume Ifeomatic golibe Ugochukwu tubele gị dị n'isi this very coronation na ọ ga-take place na Basino Hotel Enugu Onitsha Expressway beside the White House Ọka Saturday 21st February 2026 October ka ha na-abụ ndị echi echichi dade EziAda Ifeoma mara Nwadike Iyom EziAda dị Igbo mma Ezinne Ojugo Foundation nakwa ekele yo she sending her congratulatory message His Royal Highness Dr. Jesse Ifeoma Joseph Umenuba Iyom odogwu ijele nwanyị ọma number 1 worldwide Iyom odogwu ijele gbalụ m egwu kaije kele na agadi mma Iyom Ifeoma Nwadike EziAda kaije kele EziAda dị mma ọganihu ndị Igbo na-asọ ya ụsọ amala soliba iba siba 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 iyo egwu ukwu mmanwụ nwere onye na-etinye eti nwanyị ọbụla nne m ofuma enwere odogwu ukwu ya n'azụ si nyaliba n'ụwa na anya atụ n'ụjọ na anya bụ ụdị onye n'elu ụwa Maazị Sylvester Eustace Ụzọamaka Nwadike President General Nkwere Ọbịa Autonomous Community na Nkwere LGA Imo steeti yo nwoke dị mma gị siri edozi akụghị Iyom Ifeoma bara Nwadike agaba n'iru n'anya dụ n'ụjọ ezi ọgọ dalụlio ka ibuluzi ugbo ekele weji ekele Presido His Royal Highness Maureen Obokansi Iyom ochie eze Abogidi yebu presidenti otu ọdụ Iyom Anambra State and in diaspora nwanyị ọma ọchịla anyị gaba ụmụ Igbo si na mmanwụ nwere nke ka ibe ya
Ezole chaba nwanyị obiọma Iyom EziAda Ifeoma Nwadike na nyasị m kele yo Ambassador dị Igbo Chika Chukwura Iyom Ada dị Igbo mma Ebu Secretary otu ọdụ Anambra Steeti and the diaspora asampete nwanyị ọma ezigbote ode akwụkwọ Iyom EziAda Ifeoma Nwadike si m kele yo Iyom EziAda Ifeoma Nwadike ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation Pasi m congratulate gị as their president and founder on this your special day. Kedu maka Chiagoziem Children's Care Support Incorporation USA and Nigeria. Pasikwa mu congratulate Yegi as their founder and president on this your special day. Ifeoma gini ne mofuma oh yeah. Ladies of virtue and integrity NGO Pasikwa mu kele as their founder and president on this your special day. Ụmụ nwanyị Igbo Media Limited Pasikwa mu congratulate Yegi on this your special day as their founder and president. Chimere Musta Football Club Limited Pasikwa congratulate Yegi as their founder and president on this your special day. Informatic Prime International LLC USA, they are sending their congratulatory message as their founder and president. Informatic in Mofuma Imasom Kishin, Los Angeles, California, they are sending their congratulatory message to Iyom Ifeoma Nwadike. But the management Igbo Global Network Incorporation, they are sending their congratulatory message. Informatic in Nwele Mmadu Okpara family na Nwadike family, they are sending their congratulatory message. Na nwanyị bụ nwanyị mba na abụ Iyom Ifeoma Nwadike EziAda na ị ga-adịrị anyị n'ụwa otu ọdụ nwanyị bụ ife nwanyị bụ ife ndị otu ọdụ Iyom ndị dị mma na m ekele enyi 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 o enyi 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 o enyi enyi o nwanyị bụ ife na-adaka enyi n'elu ụwa onye nwe n'ụlọ nwere ife otu ọdụ ọnụ n'ụbụ ife n'elu ụwa nwanyị bụ ife na-adaka enyi o. Gaje kele jata Informatic Prime Ọganiru n'Igbo na-asọ ya ụsọ Ọganiru n'Igbo na-asọ ya ụsọ eji nchobi gị niile mụkala Igbo dị mma elilo niile elo maka ọdịmma ndị Igbo ije egwu na-eyu ije kiji sọgidi na gidi n'elu ụwa ka mma Ifeoma Nwadike Iyom Ifeoma Nwadike Ada dị Igbo mma olu m ekele Iyom olu m ekele Iyom nwanyị ọma